Ụtụtụ ọma nụ nwa ọdịnala Igbo. Asị nkachite abụ eke ketara anyị ihe ọma ma kepụrụ anyị ihe ọjọọ. Asị m onye chụba anyị daa, onye jede ihe ọ ya eme anyị checha ihe ọ ya eme anya ma onwe ya. Asị m ihe ọma dị n'elu ya dara anyị na ọdịnala ya pụrụ anyị ome ka anya fụ ya. Asị m na akakaka ya ama anyị jijiji ya ama anyị. Asị m onye si ihe anyị ji wee nọrọ anyị lọgbuo onye anwa, onye si ihe anyị ji wee dere anyị digbuo onye ahụ na ndụ. Asị m na anyị ga-azụ ka afịa na anyị ama na ka afịa. Onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ, asị m ọzọ anwụzi na ma ya nwa nwụọ. Onye m kwuru, asị m na egbe bere ugo bere nkesi ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na ego gosiri ya ebe ọ ya ebe, asị m kwukwa ya. Asị m na anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Anyị ga-ejere obodo na-ara obodo, anyị ga-azụ ka afịa anyị ama na ka afịa. Asị m ihe ọma na-eme na be ndị ọzọ mee na be anyị. Ise. Aga m bụ onye nke gị, Eze-Ana Ugochi tubelu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple nke dị na oraifite. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Echefukwana na birthday Eze-Ana Ugochi tubelu na oraifite na-abịa na Disemba 1. Ụbọchị a ga-enwe nnukwu mmemme maka na ụbọchị a na anyị ga-emepe ụlọ ọfụrụ, gbakwazi ọfala ọzọ nchiri ọzọ Eze-Ana echiri nchiri na June 18th. Ịbịa ụbọchị ahụ ṅụọ ọgwụ afọ maka na a ga-eri wee merie ịghọtago. Yes, ọgwụ ọzọ m kwesịrị ka ntụkwara ịma abụ echefukwara na Ugochi tubelu na temple anyị na-enwe counseling every Sunday from 8 to 2 p.m. Ọ bụrụ na ị ga-abịa, send alụ meseji ka mụ na-agakpa ka ebe ukwuo gị, ka achọrọ m ka mmadụ ka ọ dị overcrowded, mmadụ ole nwere ike ịfụ uwe n'ụbọchị ọ bụla a na-eme counseling. Then nke a bụ ya. Anyị na-enwekwazi ihe nsọ dị iche iche, spiritual items like ncha eji asa ụchụ, cleansing water, favor powder and anointing oil for favor eji achụ ndị amoosu. Onwe ịkụzi n'ọta maka na ịkụ ọta adịrọ mma. What you are passing through today is because you have not done the right thing consistently enough to create massive results. Ana m enyere ndị mmadụ aka dị iche iche site n'ikwubiri ndị mmadụ okwu. Agụgụ m ụfụ na temple ndị isi enyi ndị enyi m niile, ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, ndị niile na-aga ọfụfọ 21 days nkwụsị gọba, ndị na-abụ ha na-eche onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ. Ekwubie m okwu n'isi gị onye na-ege vidiyo dịka onye nchụaja. Ekwubie m okwu sị ka ị wepụtara ezigbo obi bụ onye mgbasa ozi na-esonyere m na nkụzi na-akụzi na channel ma. I say let there be cause breaking, let there be open doors, let there be favor, abundant blessing flowing. Let great things start to happen in your life. Ka ị wepụtara obi na ị chọrọ ị na-achịta n'ọdịnala Igbo, weda ma ị nwere ego ma ị nwere ego, kọba ọfọ. Ekwubie m okwu n'isi ndị niile na-agọ for 21 days. Let favor locate them, ma nwoke ma nwanyị, ka ọchịchị ka ihe ọma bido mebe. Ekwubie m okwu si ka ihe ọhụrụ bido mebe n'etiti ndị niile wụ my fans, viewers all over the world. Ndị nwere ego ha nwekwa ego, ka nwoke na-afụ nwoke ha fụnụ n'anya, nwaanyị na-afụnụ n'anya. Ihe ọbụla unu na-eme wee na-emeta ego. Let there be breakthrough n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise. Anyị na-ekwukwuzi okwu ma ndị niile bịa na temple anyị bịa zụọ ụkwụ, ma ndị abịara abịa, ndị anyị rụrụ ọrụ mmụọ dị iche iche. A sị na site n'ịkwa afa gị wee tie ọfọ n'ala, ka okwu ikwu ọnwụ na iji wee bịa, ma ị bịara abịa ma ise ndịrị ego, site na nkwubi okwu nke onye nchụaja wee tie ọfọ n'ala, na ihe ọma ga-ebido mebe na ndụ gị, ihe ọhụrụ ga-ebido mebe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ise. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ka nkọwa ihe ị kwesịrị ịma.
isiokwu nke ụbọchị tata bụ gịnị bụ ụchụ? Gịnị bụ ụchụ? Kedu ihe na-eweta ụchụ? Ya na ihe ị kwesịrị ịma gbasalụ ọrụ mmiri. Ọnya bụ isiokwu mma agbari n'ụbọchị taa. Cherekwa ka ịwa ọchịcha vidio a bido n'isi wee ruo na njedebe ka ị wee rite uru na ngọzi so this message nke na-apụ n'ụbọchị taa. Message a is not my own making. Ọ nkụzi Chukwu Okike pamitiri ka nye n'ụbọchị taa. And e nwere ndị message a na-ada n'ụbọchị taa. Na-ebịara call this message not by sudden. It is not by accident. Mana ọ ihe a chọrọ ka ị nụ. This message a na taa ga-ebute nnwere onwe, ya ebute mbuni elu wee n'ime ikite ndị mmadụ ndị kwerenụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Gịnị bụ ụchụ? Gịnị bụ negative energy? Ụchụ bụ negative energy mmadụ nwere ike inweta site na keeping bad company, site na ịnọs negative ambition that will attract negative things. Mgbe ị na-ekipụ asị na asị n'onu Igbo sị birds of the same feather flock together. Ụdị ndị enyi ị na-ekipụ ga-editaminu ihe ndị ga na-eme n'ụzọ gị. Ị na-ekipụ ndị enyi nwere negative energy, enwere very likely hood ga na-enweta negative energy. Mgbe ọbụla ị ga-aga mingle with ndị mmadụ site n'ụzọ azụmahịa, n'ụzọ dị iche iche gị na ndị mmadụ si wee mekọọ biznes ọbụla n'ụbọchị ọbụla, enwere negative energy that is transferable. Onye abata na mgbe gboo, ọ bụrụ na ndị nna nna anyị ha jechaa ahịa, ha bata ha ewelu mmiri wee kwa aka ha, saa aka na ụkwụ ha, wee saa ihu maka ụchụ ndị na-efe efe, maka ịmara onye gị na ya zụkọrọ ahịa, onye gị na ya mekọrọ ihe, ịmara ụdị ụchụ onye anwa bụ. Ị nwere ụchụ ị ga-enweta site na mmekọrịta azụmahịa dị n'etiti gị na mmadụ ibe gị. The vibration and radiation that is following, or call it aura, that is following every human being. So ihe gbasara ụchụ bụ a serious matter. Enwekwara ụchụ ị ga-enweta site na mmekọ nwoke na nwaanyị. Enwekwara ụchụ ị ga-enweta site na gị na ndị mmadụ imekọ biznes nke a maọbụ nke ọzọ. Enwekwara ụchụ ị ga-enweta site na closeness. So in all atmosphere, ịgbara ahụ ụchụ dị very difficult. Mana ihe ị kwesịrị ime bụ na ị gara asa ahụ na-asapụ ụchụ on daily basis. Ebe ọ bụ na ihe a na-enweta on daily basis, enwere accumulation of ụchụ. Mgbe ị bịara ghara ịda asa ụchụ on daily basis, they keep on accumulating, and once they keep accumulating, you are already making yourself vulnerable to negative attacks. Let me tell you how things work. In spiritual consciousness, whenever you are doing good things, good deeds you are sowing in creation, echefukwana na we sow through our thought. We sow through our behavior, attitudes, intentions, thoughts of the mind. Ị nwere ike ikwupụtara ya ekwupụta mana ichere ya n'echiche.
the words of mouth. Some of these things is ụzọ anyị si akụ mkpụrụ in creation. And na-enwere ndị angelo nke Chukwu ọrụ ha bụ iweave all your daily activities, whether good or bad. Now, when you are sowing the goods of goodies, the productivity in creation, it will be drawn and attracted to the spiritual connection center of goodies for you, which will eventually flow back to you, the originator. The same thing with when you are sowing seed of bad things, negative things, it will be drawn to spiritual connection center for bad things or negative things. And definitely it will still flow back to you being the originator. That is why it's written in Galatians chapter 6 verse 7 that whatever you sow, that God can never be mocked. Whatever you sow is what you will reap. So watch out whatever you are giving out in creation. Because whatever you give out in creation must come back to you. And this time around, like laws of nature, once this thing is coming back, it will come back in multiple fold. Nature have already taught us that once you plant a seed of corn, it will germinate and bear multiple corns. You got that? So whatever you sow in creation must come back to you, the originator, in multiple fold. So mind yourself, know what you are sowing. Try to always sow goodies so that you will reap goodies. If you don't like whatever that is happening to you, write down. Begin today to sow positive things in creation so that you reap positive things in return. Once you sow goodies in creation, nobody, no human being will stop you from reaping what is good. Example, if you are a farmer, you labor and sow and farm. When the time of harvesting comes, nobody will stop you from harvesting from your plants. The same thing in creation. Once you sow goodies, nobody will stop you from harvesting goodies which you have sowed. That is very important. So you must know the type of friends you keep. Anybody that is not adding positive values to you, please keep away from such friends. Because once you keep bad companies, bad people with evil thoughts and evil mindset as friends, definitely you have a way of partaking from those evil deeds that are sowing. Instead, severe relationship with them so that you will not be a partaker of their evil deeds. Now, when Otu is coming your way because of bad things you have sown in creation, you will be the person that will reap whatever negativity that is coming because of that bad things you have sown in creation. So, my brother and sisters, be mindful of what you are sowing in creation. Be mindful of what you are sowing in creation. Then, I know that with time, you will not even know or avoid getting those negative things by keeping people around you. But you can do something. You should know how to apply those simple things that is required of you to be doing so that good things will keep flowing and coming to you.
use those spiritual things to clean off negative energy around you. Because definitely negative things will keep coming to you because of people you keep as friends. That is one thing for sure. You can partake from negative things people committed, the kind of friends you keep. If you are a man, you are involved in giving somebody money for abortion, or you are a lady, you have committed abortion, all these things bring negative energy. Or you advise someone to do such, you already calling negative energy to come to you. So you learn how to be using things that remove negative auto around you. That is what you must do. Disease from anybody that is not sharing the same mindset, positive mindset with you as friends. Because definitely you will be a partaker of their evil sowing, evil deeds. Secondly, I want to tell you about what is aloe in Odinana Igbo, so that you know how to avoid those things. I will not be able to mention all, but let me mention few. Every human being know what is aloe in Odinana Igbo. But in case if you don't know, let me refresh your memories. In Odinana Igbo, going to people's farm to steal their farm produce without their consent is aloe. Going to where people kept their sheep and cattle and stole them is aloe on Odinana Igbo. Having carnal knowledge, meaning sex, with your blood relative is an aloe. Sleeping with your father's wife while your father is still alive, and you have not done the right thing. If your father is no more, you need to do the right thing for you to be able to possess the woman in case for any reason you want to do so. In my community, someone married his father's wife when after the demise of the father, the dad. Yes, how it happened is that the father married a young wife then during the war. And it happened that this young wife normally take care of the entire household, including the children of the first wife of the mother, of the man. A son of her husband used to come around. And whenever the woman saw her her husband's children, he normally take good care of them, provide food for them, making them to feel relaxed and happy around her. It happens that a man later died. Now, that his son, after the war, now he is now of age to get married. He now says, since my late father's wife is still young, and that woman happened to be very nice to him,
he now decide to do the needful by engaging the two families that he want to marry the woman in question, who happened to be his late father's wife, young wife. He took the woman to the altar and do the needful traditional wise. And today, the woman give more children, give more birth for him in his name. Even no ya bụ Reverend Father. So it is very allowed, but you must follow the tradition. Now, ọ bụrụkwana na tradition na nwunye nwanne gị nwoke anọrọzi, ị chọzie ka ikuchie nwunye nwanne gị nwoke, enwekwara necessary steps which you must follow ka iwe nwee ike wee kuchie ya. Obodo ya ama, family gị, the both families will be aware of that. Meaning that ndị ichie be nne na ndị ichie be nna gị ma officially na nwaanyị anọ gị na-ekuchi ya, either as her husband or as her concubines. That one is allowed in Odinana Igbo. But things must be set straight. Now, ọ ihe ị ga-eme. Then ọ bụkwa alụ mmadụ ma ọ nwoke isi ka sleep with nwunye mmadụ, somebody's wife. Somebody's wife nwaanyị nwoke ibe gị lụrụ nye na nwunye nwoke a na nwunye biri, gị nwa na onwe gị, among all the women available, o nwere ozi onye ọzọ ịfụrụ na-abụrụ nwaanyị anwa nwoke ibe gị na-anọ. Mgbe iji eme ihe dị etu a, ị na-eme arụ. Almighty Father normally frown at such act. Ị nwere ike ịfụrụzi nwaanyị ndị ọzọ niile, ndị di ha nwụrụ, the widows, ma ọ bụ divorcees, ndị nyere di ha ebirozi ha dị anụzi gị. Ịfụrụzi ụmụ agbọghọbịa ndị ọzọ nọọ nwaanyị nyere di ebi, ịmụrụ na ị nwere problem. Jee gụọ akwụkwọ agba ochie gbasalụ nwa Solomon, nwa David a na-akpọ Absalom. Jee gụọ history etu o si wee jee kpọrọ nọ n'elu na dịka onye eze, wee fụ ebe nwunye onye agha ya na-asa ahụ. Mgbe ọ fụrụ ya ọtọ nwaanyị a, o wee jụba ese nwaanyị dị etu a kere onye bụ di ya. Wee sị na nwaanyị abụkwanụ nwunye onye agha ya. Ọ malụgo na o nwere ike ịkpọrọ nwunye nwaanyị a n'aka ike maka na di ya ga-aja ọgụ, di ya ewe onye agha. O wee sị ndị kọmanda ya ha were nwoke a tinye n'ihu agha. Intention ya bụ ka nwoke a nwụọ n'ihu agha ka o wee dezie na ụdị na ọ jọrọ ịnụ nwunye ya maka ụta anụ ahụ. Mgbe o mere etu a, ihe o melụ bụ ihe alụ n'anya Chukwu okike nke pụrụ ime ihe niile. O nụrụ ya nwaanyị amụtara ya ofu nwa na-akpọ Absalom. Mana maka ihe imelụ, ekwekwara akwụkwọ ndị ụka ọbịa maka ihe o melụ, Chukwu okike wee sị na ihe o melụ ga-anachakwutere ya, na nwa ya Absalom ga-adinekwa ndị nwunye ya. Then ọ bụrụ na o kwuchazie etu ahụ, o wee sị ya Absalom a mekwara etu ahụ. Absalom a jechara agha ọgụ, o wee gwakwa ya na Absalom a ga-anwụ, ana mma agha ọtọnọo melụ ama esi na bịa wepụ. Absalom a jechara ọgụ na-anata họs ya na-amanye elu, were n'ukwu isi tụnye ya elu, isi wee kodo n'elu osisi. Absalom nwụọ. Ghọtara ya? So whenever
you are sleeping with a married woman. Nke mbụ ihe ọ pụtagoro na ịkpọrọ di ya asị, ị na-enye di ya poison. Ihe ọ pụtara na ịfụ di ya n'iyi egbu ya, i wee jee convince nwunye mmadụ ka ị ga na-ala ahụ di nyanwa. O gosiri na ịkpọ na nwoke asị. Mgbe ị na-eme mpụ dị etu a, ị na-ebutere onwe ụtụ ka ụtụ. Nke agba ofu. Mgbe ị na-eme ụdị nta, ị na-agba nwa ụtụ ahalụ ka ị mere. Ma ọ bụkwazi ije na-emetụ nwatakịrị opposite sex aka, bụ a minor. In the world we are living today, it is no longer a news na ị ga-afụzi anti ụmụ agbọghọbịa, yes, ha na-abuse obere nwatakịrị with their relative, na-masturbate, na-emekasị nwatakịrị aka. Ụdị ihe dị etu a nwere ntaramahụhụ sienu. Ma ọ bụrụ nwoke, relative gị ndị nwaanyị n'ebe ị nọ, iji na-emekasị ha aka, ị na-eme mpụ. Ghọtara ya? Ịkpakasị aka dị iche iche ị na-eme, ihe niile na-abụ mpụ na ọtọnọ ka ị na-eme. Imezini ya adịghị ekwute na world we are now. Ị na-anụ na mmadụ ji na-akwasị anụmanụ iko maka ụtọ anụ ahụ. Ọ ihe ọjọọ dị egwu ka ị na-eme. Ihe ndị a niile bụ alụ n'ọdịnala Igbo. Ihe ndị a niile bụ alụ n'ọdịnala Igbo nwere repercussions sienu. O nwere repercussions sienu. O nwere otu onye Benue mụ na ya na-ekwu okwu. Ọ sị sleeping with nwunye nna ya, the young wife of his father. Ịjụọ sị, I'm helping my father no. I'm helping my father no. Ihe dị etu awa alụ ka ọ bụ. Daalụkwanụ. Dịka m si ekwu, nkọlụ akụkọ gbasara ihe alụ ọ bụ mmadụ idina nwunye nna ya for any reason. Na nkọwa alụ gị ihe alụ na-eme. Ịkọmiti alụ ọbụla mmadụ melụ kwesịrị na mmadụ ga-ekwupụtarịrị ya n'ihu aja ana, kwe nkwa na ihe anya melụ na ya ma na-alụ, na ihe anya melụ na o wutere ya, ana na ihe anya melụ na ya ma eme ya ọzọ. Dịka iwu agbụrụ na-agbụ alụ, onye ọ dịrị ime n'ụwụ onye nwere ọfọ eji akpụ alụ na agbụrụ na-agbụ alụ. E nwere agbụrụ na-agbụ alụ n'obodo dị iche iche. Sokwa na lineage ndị nri ahụ na-agbụ alụ. Ịkpụ alụ abụrụ ọsọ physical nri people you know today as town. E nwere ndị ọzọ bụ descendants of nri n'obodo dị iche iche. Actually, obodo niile nwere ya, mana ọ dị n'obodo niile. Like anyị nwa na agbụrụ m nwa si bụrụ damage. Ndị nna anyị ha si nri mesialụ setụlụọ na oraifite, na present oraifite today. Ndị nna anyị ahụ bụ ndị na-abụ ha nọ ya bụ ebe anyị bi now, wee si ebe a wee je na-eji ọzọ ụbụrụ Ọkịja ihe ala je na-agbụ alụ mgbe gburugburu. Kpatara na n'obodo anyị bụ Oraifite, nwere ebe a na-akpọ ebe ezumike nri. Na mgbe gboo ihe a na-akpọ ha bụ ndị nshi. Ọnya kpatara na be anyị mgbe gboo o nwere vileji a na-akpọ ezumenshi, ebe ezumike nshi, ebe ndị nshi na-ezu ike.
na ha na-eje ijekwu alụ. Ọ bụrụ iwu na ha ga-eje wuo obodo dị iche iche kpụchaa alụ wee nakwa nri n'ụbọchị ahụ na presently taa. So they make camps in some locations where ebe ha ga-eje rụchaa ọrụ echigha. Etu a ka ndị nke anyị si wee nọrọ megidezie ha bido setụlụba nyara ụmụnne ya setụlụba, nke bụ na ụfọdụzi meziziri ha anachighọrọzi n'ozi ebe a setụrụ. Ịma na etu mgbe gboo life olden days si wee dị, enwere ndị migrate nọ from their original town to other towns. It's a long history, but some akọwa how migrations happen in Igbo land. Maybe I will be able to explain more on that. Mana anyị nwere ofu eji akwụ alụ nwee ndị ọ dịrị n'Ugochi tubelu na temple anyị na-akwụ alụ, na-alụkwazị ọrụ ịsa ụchụ dị iche iche. Mana nke bụ onye dị involved n'ụdị ihe dị etu a ga-amatagoro na ihe ya melụ bụ ọtọnọ ka o melụ, owu tie na ya mere ọtọnọ a, kwekwazi nkwa na ya ga-emezi ya, especially n'ebe ụmụ agbọghọ nọ, na enwenarịzi ga-eme ka isi ka ike ime. Ọ nnukwu ihe na-egbochi ọtụtụ ihe na ndụ mmadụ. O nwere ndị nwere ike imecha ya ọ na-ahụ ịtụ ime. Ịsịkwana ka ime na enyi gị nwaanyị ife yi nwa mere, maka na chi abụ otu. O nwere onye ya emesịa nke ya dị otu ihe ụwa ya ọ ma mụọ nwa, mana na-enwere consequence that follows after. Ọ bụrụ ọsọ ịmụ nwa bụ isiokwu na onye ahụ nwere rest of mind. Nwere ike o mesi ihe nwa ntaramahụhụ ya abịawara ya, nwere ike ọ mụtawa ụmụazị wee furu efu. O nwere ike ọ mụchara ụmụazị ahụ mana ọ mahadị ndụ enough to rie ahụ ụmụ ya. Nwa onye ya emesi ihe dịtụ o butebere ya ọya dị iche iche, butebere ya ịkụ ụta dị iche iche, ihe mgbu dị iche iche ga-eme na it can never be a happy person, maka na o zobere ihe alụ o mere. Ọtụtụ ihe dị iche iche ka ọ na-eme. Ọ bụrụ sọ gụnwa bụ, ọ bụrụ sọ nwaanyị, ifu any reason ụdị ihe dị etu a mee ịmụdịrị ime mụọ nwa gị, yes, ọ bụrụ na ị nwere mind na ị ga nwoke emetụghị aka na ekwuchitere onwe mụọ nwa gị, ma gị nwe nwoke esikwana na ịgbanahụ gị. Ọ bụrụ na onwe nwata nwaanyị mụrụ nwa, try to take responsibility n'ihe gbasara ya bụ nwa. Ọ bụrụ na o nweziri ihe mgbu ma ihe nwere ike ime na ịma anụ ya bụ onye, mee ka sure na ime dị needful. Ọ bụrụ obodo na-eme nwa ala ahụ n'ihi akpọrọkwa mee ihe kwesịrị ime. Ọgwa nne ya na onye ahụ anụ mee ihe kwesịrị ime. Mana inyekwa na ego si ya ji ewepụ ya bụ afọ ime, ngwa ọtụtụ ndị mere ihe dị etu a o wee crash their business. Ịmara ọtụtụ ihe ụfọdụ nnụnụ ndị na-agbagharị na anyị nwa na-agba family emi na-agbapụta ụdị ihe dị etu. O nwere ike mgbe ị bịara mee ihe dị etu a ụzọ akụchi ya, maka enwere millions of souls na ebe gị for opportunity to present themselves ka ha nwee ike wee reincarnate ya. This opportunity wee present ya onwe ya. O nwere ike ọ bụrụ from definitely your ancestors. O nwere ike si from mother side or from your father side trying to reincarnate. Now at the middle of the pregnancy you terminate it. Do you think they will be celebrating you as a hero? Do you think that the personality that wanted to come will be clapping for you? Ịmụ na data ihe ahụ imelụ na iwe na anya wọtọnọ ahụ imelụ na termination ahụ imelụ ya ebutere gị mpịawa azụ n'ebe ọ dị ukwuu. O nwere nwaanyị agbagidere afa gbapụta ihe bụ nsogbu ya bụ na nne ya chọrọ reincarnate back. That pregnancy was terminated. And the man says, because not terminated there, maybe
opportunity ya eji wee bịa mebezie onwe ya ka e wee nwee aṅụrị ya afọ ebe ọ deny ya such opportunity ya ga-edeny ya happiness in her marriage. Today what happened? Her marriage crashed before her eyes. So sometimes what some people are passing through is nemesis. So let me tell you one thing. Sometimes what is happening in people's life today, ụfọdụ ihe mere na ụfọdụ ọrụ ụfọdụ agara aga bụ because of the person in question na-ezobe ihe kwesịrị ka ezobe. Ọ bụrụ dibịa niile na-agba afa miri emi ga-enwe ike ịjụwagasị ajụjụ miri emi. Ụfọdụ because of their ability, because in spiritual sight all hands are not equals. Spiritual sight all hands are not equal. Ọ bụrụ mmadụ niile nwere onyinye ịga fọda. Na ụfọdụ ndị nwekwara onyinye nwere ike maka na asị na-eju dibịa afọ ọgwụgwọ mgbọrọgwụ na aja ọfịa imetara ya ọfụma. O nwere ike for one reason or the other oke uru ọda nke ọ gbara nyanwa family. Ụfọdụ abụrụkwa na the ability na ha enwere ike ịfụ beyond that. Enwe maka na ekere ọrụ eke. Ọ bụrụ dibịa niile na-agba afa example. Ọ bụrụ dibịa niile na-agba afa onye ụwa. Ọ bụrụ dibịa niile na-agba afa alụsị. Ọ bụrụ dibịa na-agba afa ya miri emi. Ụfọdụ nwere ike ihe ọ na-afọdụ n'afọ ya ndị mmiri. Ịghọtara ya? So mana ihe na-achọ ịkọwara gị bụ ọ bụrụ na agba afa miri emi n'isi gị enwe ike mata ihe gbasara otu a na ụtọ na ekomitere. So mana ichebe na ka dibịa gbapụta ya n'afa ọ bụrụ na ịma na itinye gị aka gị idina nwunye mmadụ ma idina nwunye nna gị ma ọ ya blood relative were ọsọ were ije ekwu ndị na-akpụ alụ ka akpụọ gị alụ imere mpụ. Ị nwere ike obido bụrụ onye gị nsogbu. O nwere ike obido bụ okpuchibere gị ihe. O nwere ike obido bụ gasabara gị ihe. Mana o nwere ike mgbe ọ ya ebido gasabara gị ihe o nwere ike ma dibịa agbapụta ya n'afa. O nwere ike mee gị ihe mgbe ị kwesịrị ịnọwa ihe ị na-eten 5 years maka gị na-egburu ya egbu ka ị wee nwee mpịawa azụ enough maka ya mpụ ime. Mana ijiri aka gị kwuo onwe gị nke bụ eziokwu. Look, ndị Latin sị no make up i wee sị na obi ebere na ịma na ihe imere adịrọ mma wee apologize ya wee kpụọ alụ dị na ya gwa ndị ana na ihe anyị mere ihe emesi ọzọ. Mana ị nwee ike jụ na ime eme ya na-echeso mgbe a gbatara ya n'afa mana ịma na alụ imelụ. Mana okechi nwee ike sozie gị dibịa ya gbara afa bụrụ dibịa ya gba afa mmiri ka agbapụta ya n'afa ị na-ata ahụhụ. Ịmara na ụfọdụ ọrụ a na-agba alụcha alụ ụfọdụ ndị mmadụ ụfọdụ na-abịakwute m sị m Eze-Ana n'ọnwụkwanụ na ihe niile gbara ya n'afa n'ọnwụkwanụ at least na half of it na-agwabughị ya n'ebe ya gbara afa na ya alụsigo ọrụ dị n'ụzọ ya ka ịgwa nke ihe niile a na-apụtakwa n'afọ ọzọ ka ịgwanụ nke batara ndị na ya alụsigo ọrụ niile agwa ya lụọ n'ụzọ ya na ụzọ ya gara aga na ya mara na dibịa ogwuru ewayo na ya mara ihe batara nnọọ ya arụchara ọrụ niile a ma chịrị mma dịbara mgbajazi afa na ma amụ amụ. Nke ọzọ bụ na kedu ka isi anọdụ alụ ana ị na-eche ka Chidimma dịrị gị. Ịmụrụ na alụ ahụ imelụ na-akụ ọta na-achụ ọbọ n'ebe ị nọ na-asịsị weta oke egbuo ịmarụ. Then mgbe enwelụ revenge na-akụ ọta n'isi gị kedu ka isi eche in return na ị ga-enweta Chidimma ozugbo despite the effort ị na-enwe ma ọ bụ mbọ ị na-agba ka Chidimma dịrị gị. Ọ ya akụchiri gị ụzọ. Ụfọdụ dibịa ya gbapụtara ya n'afọ ị na-ata afụ. Dibịa alụchagoro gị ọrụ niile o kwesịrị ịlụ ọha je gbarụọ ihe niile ahụ because he deserve goodies. Aka nwere mmụọ na-agba ụta na-asị na onye a bụ onye alụ. Ịghọtara ya? So were ọsọ were ije ka ha kpugoro gị alụ ka ị mara nke ị na-arịa. Akpụchaziere gị alụ ewee kpana ụfọdụ wee rụọrụ gị ọrụ n'ụzọ maka na mmụọ na-agba ụta a ga-ebu ụzọ kpọọ ya setụrụọ ya klenụọ gị i wee dị ọcha.
mmadụ ọ na-ebu nsị na ọgọdọ wee na-apụkwa ụmụnne ya efichacha ahụ ịdịzi ọcha na ewee kwuo eziokwu ngozi n'isi gị, ịghọtara ya. So na onye ahụ ihe ndị a bụ ihe ndị ị kwesịrị ịma. So mgbe ụfọdụ na ọrụ agara aga ụfọdụ si n'aka onye a na-alụrụ alụrụ, no doubt ụfọdụ sikwazi n'aka dibịa onye ọkụrụ ọgwọ nwere ike ọ mara anya ihe okwere na ọ na-alụ ya maka na ekere ọlụ eke. Enwere onye bụ onye ụkọ the mediator, onye nwere oke ikwubi okwu ngozi chụọ aja n'isi gị ọga, maka na a na-asị na ochie dibịa chụọ aja dịka ewere nye ndị mmụọ n'aka. Enwere ndị ọrụ ha abụrụ ịgba ụkọ ekele ọlụ eke, mana ihe nna-achọ inweta n'ime ya bụ malụgoro na ọ na-awa kpapụ ogwu ọkpa elu ana, ha ga-ebu ụzọ kpapụgoro ogwu dị n'ụzọ gị, then align-zie gị wute mmụọ niile ndị ọzọ na-agbaghị ụgwọ, ndị na-asị na contest na-asị na ihe ọma na idizavụrụ ya n'imelụ nke agbanwụ n'imelụ nke ọdụ na-eboghị allegation. I must find out those spirits and align and make peace with them. Now a na-ekwuzi okwu ngozi ọ na-aga, ịghọtara ya, ịgwakwana ama kwafuo ọbara, ịghọtara ya. Blood is thicker than water. Olden days onwe ha na-akpọ ịgba ọsọ ọchụ, ịgba ọsọ ọchụ. Ndị Igbo mere ihenu gbara ọsọ ọchụ mgbe ọ na-abụ mmadụ o nwere some clan mekọtara gba ọsọ maka na enwegidoro ọgba aghara wee gbuo mmadụ, ha gba ọsọ ọchụ maka na ha ma na-enwere lot of things a ga-eme to cleanse the land. Ụfọdụ ndị mmadụ na-achọ na-asị na ndị nna nna ha mere na ngwurube nna ha, mana mpụ na ụtọ ndị nkịta na-eme na worsening the situation. So problem that is causing challenges of life na-ebutere gị kọta, o nwere ike ọ bụ na ọgụnwa dị responsible for that. Therefore, do the needful. Tepụ aka na ihe ọbụla bụ butere ụchụ, maka na ụchụ na-emebi ọlụ. Agba ụchụ ihe ndị ọzọ mere dị successful, ime ihe ma dị successful. Ịkpọwa akpọ dịka ịkpọsara nsị. Agba ụchụ, anyị nwere ụchụ mmụọ nwee ụchụ mmadụ. Agba ụchụ ihe ndị ọzọ na-eme ihe ọma na-agara ha, ime nke ha ama aga. Ka m kọrọ ofu a, o nwere one lady agbara ụchụ, mana anyị jụna m ihe gbasara bitere ụchụ ahụ, ọrụ onye ka m bịa ịkọwata. Ọ bụrụ na ọ na-eme nwoke ya na ya dịba na mma, nwoke a kwuo anara okwu na ọya anụ ya, one thing will happen. Nwoke a nwere ike ọ na-arahụ ụra fụ ya lesi na afọ ya bụ ife enyi nwa na nwoke ya maatụ. O nwere ike ife enyi nwa na nlọ, ife enyi nwa ka ị mere ọ na-abịazi nso na ụdị na ya fụrụ friend ya na nlọ, ọ na-abịazi nso. Ife enyi nwa nwere ike change like masquerade ma ọ bụ change like a beast, were ihe dịka mma or weapon chụbụ ya ka o gbuo ya. The person will now wake up. Onye ahụ tetazie ụla, onwede ka ife nwa si akpọzi ya echi na call or ya pick call ya. Ife ọzọ pick gore pick or say sorry na ya was interested. And ka so ụfọdụ ụmụ nwoke si eme, ọ ya akpọ gị gwa gị si nekwa ihe ya lụrụ nọ n'isi gị, ma ihe otu ọdụ nwere ike ime ewu. O nwere ike ịma na anọzi n'ụwa amụma na o nwere ike onye na nke onye ekpere nnecha ya ihe onye ochikpere ya akpọwo negative energy, ma ọ wụ jekọrọ onye ekpere nlụ ya na-alụ n'isi gị nwa ọ chọrọ ịnụ. Onye ekpere wesị ya mba ya hapụra gị na ọ dị possess chima na ịnwetakwa Emeka otu ihe a ya emekwa Emeka na. And the funny enough, ndị ahụ nwere ike ma ha dara akọrọ gị ihe ha na pass through. Ị nọrọ ebe ị nọ asị na ọma natara Emeka mma, Emeka ji wee rie gị wee na Emeka ji mee nke a na ya abụ ndị ahụ ịbụọ ya ọnụ n'ime nke ị na ọnụ ị na-abụ ịnọ n'onwe gị because ihe niile i kwuru ama eme. You know why? Ihe kpatara onye na onye eme bụ na ihe na-achụpụ ndị a niile na-agba afa bụ mmụọ na-eme ihe. Ma onye nwere good intention, onye eme ka ihe na-akpa afa na ọkpacha anya bịa rie gị ọrụ wee na nwere ike ọ bụ good intention. Ịghọtara ya? So mgbe ọbụla ị nọzi na-aka ọsị ya n'obu bad intention na ọbịa ka o rie gị ọrụ wee na ịbụcha ọnụ ya work,
ịghọtara ya, maka na ihe na-achụso ya sutos bụ mmekọta ịghọtara ya. So na ọ bụrụ na ha na-akpacha anya eme, mana ụfọdụ ụmụ ndị na-agwa gị ka m kọntinu gwa na sori nji maka ya bịa. Nwata nwaanyị abụ ụzọ na ọja mụrụ onye nwụ a wise man, onye ọdịnala. The man wee fụkwa the girl na nlọ, fụzie ka nkịta mmụọ na-achụ ya ọsọ. O wee gwa mụ na mụ na ya masị m Eze-Ana ya na ihe nwatakịrị ya laikiri na ihe ya fụ na nlọ, mana ya sị ka ya jụọ afa. O wee jụọ m agbacha afa, nwesị na ọ gbakwa na the girl nwere evil heart nọ mmụọ ya na ya so. Ịghọtago, o nwere mmụọ na-agharị aja na agharị maka n'ihi na o mere ihe o kwesịrị ime. Ị ma na nke bụ eziokwu na-agbasara ahụ wee rụọ ọrụ n'isi ya nwatakịrị. Then chere mmadụ today the husband na wife. Mana ọ bụrụ na ọ bụrụ onye na-agba family ma ọ ya ama ihe ọ ya ata amụ ya, the girl nwere evil spirit ma one thing or the other will discourage the guy ọga. The guy na ọkwa na-akụ ọta. Ịghọtara ya. So mgbe ụfọdụ nwere ụchụ ga-anọ n'ụzọ gị, ihe ọ ga na-aspoilere gị wụ ndị mmadụ. E nwekwara ụchụ mmụọ, ụchụ mmadụ. Akwa ngwekwa ụchụ ndị mmiri nwere ike ịgba mmadụ ma ọ bụrụ na imehie. O nwere otu akụkọ mmadụ kọrọ m, enyi nwaanyị, my office girl then when I was into water drilling then mgbe ahụ anọ n'ụka ọbịa. Ọ bụrụ na ọkịta I would have saved a soul. Yes. O wee bụrụ na the lady wee bịakwute my office girl then, office lady then, wee na-asị ya na n'ọma na mmadụ ịtọ, 3 guys have died because of him, because of her. Na relationship nwere nsogbu, mana ụbọchị ọ bụla ị kara date pamni na bebefa na mmadụ ịta awa accident ka ha ji nwụ. Onye nke ọzọ bụ date erubena ka o were machine jee ebe nwa jegota ihe na ya pụọ moto gbuo ya. Onye nke ọzọ kakwa date jee Lagos pụta n'ọdụ moto nwa accident ọ nwụrụ. Just like that, ịtọ. Ịghọtara ya. So mgbe o kwuchara ihe a na-asị na ya chọrọ help onye nyere ya aka, mana ọ bụrụ na ọkịta ama m ihe m ga-eme. Ịghọtara ya. Now o nwere ụfọdụ ihe nwere ike na-eme gị, mana because na na-enwetara onye nwere ike ịrụ ọrụ wee break that course n'ebe ị nọ, ị bụrụ onye echuru echu na mmụọ. Mana mmadụ ịwụ mmadụ na-agagharị. So nkwa ndị enweghị agba ụchụ, gbaa biznes ụchụ, ngwa ahịa shọpụ gị bịa ị na-enegharị anya, ndị ọzọ a na-azụ afịa. Onye kọstọma bịa ọ gafee shọpụ o jee na nke bụ o jee zụọ azụ na azụ na. Ịghọtara ya. Ihe niile abụ ihe ụchụ nwere ike ime. A ga-asa ụchụ, asacha ụchụ, alụ ọrụ, mana ọrụ a na-enweru ndidi, ọrụ a ga-egbu ụtọ kemgbe trace ya the root cause of that ụchụ. Then ọ bụrụ nke anyị eme cleansing eme, ọ bụrụ nke anyị akpọ, ọ bụrụ nke a ga-eme ki peace ma ọ bụ na mmụọ gbara ụchụ. O nwekwara ike wụkwa mmụọ ezumezu so gị ma mmụọ dị be nna gị, maka n'ihi na unu emere ihe unu kwesịrị ime, o wee na-eme unu rise and fall. Nwaanyị n'ụdị ọnata, nwoke nke mee ka ọ na-erikọta onwe mpịawa azụ, na-asị na ngwa ahịa ya si Lagos na-abata, moto nwa accident, ngwa ahịa tirisi ya, nke onye ya etirisi nke gị, na ngwa ahịa gbara ọkụ, nke onye ya etirisi nke ndị ọzọ adị mma. Ịghọtago, ị na-esi from one problem or the other. Ihe niile ahụ na-aga towards aka ntichasị ka eme gị nka mmadụ. Ịghọtara ya. Ihe niile abụ ihe a ga-address the root cause of aka ntichasị. A na-agbakwu nwoke ụchụ, na-agba nwaanyị ụchụ. Nwaanyị enwere ike gbaa ụchụ wute ihe ọma, ihe dị n'obi ọma dị n'ụwa, gbaa ụchụ, nwoke ya agbakwa ụchụ. Mana nke bụ eziokwu na ndị mmadụ ama na-edebezi promises they made with you. Disappointment ga-abụ ya second name. Ị na-akụ ọta, na-ejegheri, ị na-ebugharị galọn, na-eje from one ministry to another. In fact, ị nwere ike na-aṅụ a na-enye gị olive oil, na-aṅụ sidi, yet ihe na-ebe n'aka na-ebe. You must do the needful. Ọnya ka o ji dị very important na ị ga-ama ihe ị kwesịrị ime. Emesizie ya, ọ bụ nọ nke ụchụ agbara si na ihe emetalụ maọbụ ihe emebiri na ngwuru si be nna gị, eme ihe kwesịrị ime, sachaa gị, wee align ọgụ with entities of power so gị kachi dị mmadụ.
o nkwara ụchụ nne na nna na-agba onwe ha na-agba ụmụ ha. Example, dịka ndị ma nkụzi mmadụ ana m alaiki ihe ọmụmatụ. Ị nwere ike gị na nwunye ga-amụta dada, instead of gị nwa na onwe gị ịma na dada bụ onye ya na ndị otu ya, na mmadụ ọna na-abịa n'ụwa nwere nkwekọrịta ya na ndị otu ya na ndị iyi owu ya na ezumezu mmụọ ya su elu, ihe a ka ọ na-abịa ime achieve na ndị on earth and ndị niile ya esi wee bịa menye wa achieve. I wee mụta dada because n'ihi na-eche ihe mmadụ ya ekwu ma na ka nwa gị na-ebuzi dada. Ekwe aka ka so eli ụfọdụ wujisi ka anyị ejikwa ka nwatakịrị nwee nwa ihe ejirọkwanụ ma nwatakịrị a kere ihe iyi ụwa ya kwuru ọ nwatakịrị ya ebute dada ya aka. O nwere ndị bụ na iyi ụwa ha bụ na ha ga-ebu dada ha ti ha mara ihe ọfụma. To adult, yes. Nwee ndị bụ na ha butu ya after the childhood of a 10 ọkpụọ ya. Oche niile nwere nkwekọrịta ya na ndị otu ya. One year, ekwe aka iwe kpọjọrọ ofu ofeke. Ọsọ ya sị na ya ụfada ma ọ na ya bụ pastọ. Ụdị achọghị ịmanị ma ọ na-ebịa. Ọ bịa kwukasị ofu okwu. Try to put demarcation. Try to separate him from ndị otu ya na ndị iyi owu ya. Ime ihe imere ichugbo nwa. Ime gị ịkwụwa gị na point of no return. Usoro anụ na usoro anụ ana. Ime ihe imere nwa. Ime gị ka ụwa nke bụrụ ụwa ya gara aga. Mana ọ bụrụ onye maara ihe a na-eme, nna kedu ihe na-akpọjere nwa ka onye ọzọ kwubiere nwa okwu ịmụkọrọ iwe ofeke onye riri eri na ihe ị kwesịrị ime mgbe ahụ na-amụtara nwa dada gba nkịtị chukwachi ya na-emerụ ndị otu ya ndị ọgba nje sara aka. Gba nkịtị mgbe nwa ahụ ya akpụ dada ya ọ ga-eji aka ịfụ saịn ka ọ na-adọ aka n'isi ije n'afọ ikwuo na ọchọgụ ka akpụọ ya isi. Ngwa gị na ọkụkọ ọcha ka ihe egota ma ọ na ihe egote ebudo mee nke a mesara agwaghị ihe ya eme. Ụbọchị a gị bụ nna ya jiri aka gị were ọjị kwubie okwu kpọọ ndị nna nna kpọọ ndị mmụọ niile so nwa gị wee bịa ụwa sị ha nọ taa ka ị na-emere ha oriri, taa ị na-enye ha ihe ọ na-eri, ha nyekwa nwa gị ihe ọ na-eri, ha mee ka ọ pụta ihe ka o dee ude ka o mezuo ọchịchị obi ya na ndị otu ya mgbe ọ na-abịa ụwa. Kwadoro nwa gị ọfọ adịka nna tata ofeke ị na-akpọta as pastọ ya akara gị ọgụ nwa bụ nna mụrụ ya ikwubicha okwu egbuo ya bụ ihe wee mesara aka. Ịghọtara ya? Ndị nke ọzọ ụnụ ya akwara ụnụ ya eje na mmiri jenye ndị otu ya ndị mmiri den mezie saraka nke ndị mmadụ ga-eri n'elu ụwa wee kwuo onye gazie nke ịkwajere ndị mmiri. Na-echefukwara na ezumezu mmụọ niile na mmiri enwere ubi ma ọ ọba, mana Chukwu okike si na aja anyị na-achụ na mmiri wee na-agọzi ha. So mgbe anyị ji chụọrọ ha aja ndị mmiri ma azụ ma kpọọ dem all the elemental beings in the water, ha mana ihe a bụ ihe aja ha dịcha eke na osebụrụ ụwa onye ike niile si n'aka ya abịa. Dịka nna aga ọfụ ana m aga ọfụ n'afa Chukwu okike kekere nke a na mgbe ha gotazi ọfụ ha wasị ya gazie ha nwa ịfụ na the elemental beings esigo ya gazie. Mmadụ ndị nọ n'ụwa bịakwa were ihe aja erichagosi ya gazie kedụ na-eme na ọ ya gazi enu na ana na ndị mmiri agba aka ebe n'ime gị ihe ị kwesịrị ime nwa gị edebe ude. Ọ pụta ụwa ndị niile anya na-eso ndị ezumezu mmụọ niile ha na-ekpa n'ihe ọ ga-eme n'ụwa ọ na-edu ude karịa ibie. Ịghọtara ya? Mana mgbe iji enye napụ ihe ha tụọ ofu ofeke kwukasị ofu okwu separate ya ịmana ichugbo nwa. Etu ahụ ka ọ dịkwa ndị dị iche iche a. Ịma ọ na ị nwere ike mụta nwa instead of ihe amụta nwa mgbe gburugburu ndị Igbo mụta nwa o jee n'ihu ọdụ ọmụmụ mụọ nwa nwoke were oke ọgba yenye ọdụ ọmụmụ Anjelu nke Chukwu na-eweta nwa na ngwuru kene ya ọmụta nwa were nnekwu. Imecha ihe a mbọsị abalị 8 ka eji aba nwa aha n'ala Igbo. Iru ebe anyị kwuru nwatakịrị chee n'ihu ọdụ ọmụmụ kpọkwuo ndị ichie wee sị ha na ikene ha na nwa nwoke maọbụ nwa nwaanyị ha nyere gị. Ha gosikwa eme ka ụzọ ya dị bright. Ikwubiere ya okwu were nzu tee n'ọba aka tee n'ụkwụ si na ihe ọma ga-akpa tee na egenege ihu na ihe ọma ya agba gozie nwa gị baa nwa gị afa onye ọbụla erie ṅụọ. Iburu ofeke onye riri eri duru nwa dugara ofu ofeke si na ya bụ onye ụkọ maọbụ onye nke nwa onye ụkọchukwu maọbụ na ya bụ pastọ okwukasị ofu okwu were nwa gị jee dedicate ya na foreign altar ịma ọ na-eriri gị eri
sịta ka nwa wee zawa Angelica ma ọ zawa Maureen ịma ọ na-eriri eri. Mana mgbe ahụ ikwubiri okwu kpọkwue ancestors ndị nwụkwa nwatakịrị amụtara ka continue carrying the family lineage and what the family stand for. Mana eriri eri iwee je na-eme ụtọ dị etu a, esi n'ụtọ dị etu a wee gbatuo nwa mgbe a na-ederiketi ya n'ọta na-akọ ofu akụkọ n'afọ onye nwa ịma ọnụ onwe ka ị na-eju. Ndị mmadụ amarọ na ike dị n'ọdịnala maka na eriri gị eri. Ọtụtụ ihe ndị mmadụ na-akụrụ ọtata bụ ihe akwa ọkụkọ Igbo na ihe one ma one aja eruru 1000 naira ga-egbochiri ha. Onwe famili ga-eje na be famili nwere ọnwụ ike, mana ọ famili ga-abụ ọ bụrụ na ha na-achụ aja na-ebupụ aja ịma ọ na-enwere aja ndị ọgbọ n'uke. Ndị ọgbọ mmadụ nwụrụ anwụ na-ebutere mmadụ uke n'aka eji asịkwa uke mmụọ uke mmadụ, maka enwere uke mmadụ butere, yes, nwee uke mmụọ butere mana nke ọsọ ya bụrụ aja karịrị ọgwụ. Mgbe ị na-achụpụ aja, it nullifies those negative things, whether ma o si n'aka mmadụ ma ọ bụ na o si n'aka mmụọ. Nwanne na-achụ aja jee n'akwụkwọ Leviticus gbadata ihe ọ kụwara ebe a masara ịchụ aja, mkpa ịchụ aja ba. Yes, maka gị nwa bụ onye ụka eriri eri na wee mee na-asị na onye nwaanyị kwuru Jizọs. The last time I checked na akwụkwọ ndị ụka ọbịa, mgbe m nọ n'ụka agụgo m akwụkwọ Genesis to Revelation more than 3 times if I'm not mistaken. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa sịrị gaa chụ na aja, o nwere ebe o kwuru ya. Ọ sịrị na ya bịara ka ime ka iwu nke Moses ya, iwu nke ochie a, ka o siwanye ike. O nwere ebe Jizọs ndị ụka ọbịa jere sị na ya jere fight deity ma ọ were nnu na mmanụ na-efekasị na ngwurube nna ya. Ịmara n'obodo ndị Juu mgbe ọ nọ ya na-enwere ọtụtụ ụmụ mmụọ dị iche iche ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Ịmara o nwere nke ọ bịara in open confrontation, he bargains even when a gwara anyị na akwụkwọ ndị ụka ọbịa mgbe ọ chọrọ ịchụpụ mmụọ, o wee jụọ ha onye kwuru, ha wee sị na ha bụrụ John, na ha bụ igwe. O wee sị ya ngwa ha banye n'ime igwe ezi. Ịnụọ the story, e wee sị na ụmụ igwe ezi ya nwa banye wee je banye na mmiri. O nwere mgbe ọ sị cast and fire, o nwere mgbe o kwuru fire ya, o nwere mgbe o kwuru die by fire, o nwere mgbe o kwuru ya he bargains. Now n'ọdịnala ịbụ onye akpọrọ ọrụ, o nwere some certain challenge mmadụ ga-enwe n'ụwa. Ihe ị nidiri ime ewu ị bargains with those entities of powers that is troubling the person. What do we do? I want this person to be healed. Nọ ndị ọgbanje na onye a na-eme ka onye isi adịchara mma na-aghasasị ihe. Ajụọ m kedu ihe a ga-eme na nchọrọ onye a pak na ọ dị ezinụlọ ya mkpa, kedu ihe a ga-eme? Asị oke ngwasị meere anyị nka, meere anyị nka, chụpụrụ anyị aja, meere anyị nka, ime ya enwe chidimma. Ịghọtara ya? Jizọs ndị ụka ọbịa enwero mgbe ọ sịrị fire ya die by fire by force. O nwere mgbe o kwuru ya? O nwere ebe na ụdị ebere a? O nwere ụfọdụ ihe gbata ama chọrọ ịlụ asịpịọ na nna arụ n'ụka, maka na ụfọdụ ndị ụka bụ ndị eriri eri, aghụghọ dị ya. Ihe nji alụ original bụ o nwere ndị ana m eme counseling Sundays na onye otu m ọbụla ma na-ege m na-efolo m ma na YouTube. Enwere mgbe ndị eme counseling, enwere ndị ga-abịa challenges abụrụ ka ekwubielu ha okwu. Ekwuru na anyị na-eproduce oil, powder, ncha and cleansing water. Enwere ndị ga-abụ na ha ga-ekwubiri ha okwu n'aha Chukwu okike nke pụrụ. O nwere ndị challenges ha na-enwe bụ ka ekwubielu ha okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ugochi tụbọrọ na temple ụbọchị anyị ji enwe counseling, anyị kwubielu ha okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Enwere onwe ha ndị a ga-enye anointing na oyi enye ha, ndị a ga-enye favor or powder and mmiri eji asa ụchụ emere ha. Mana o nwere ndị bụ na a ga-alụrụ ọrụ ha alụ, a ga-achụrụdị aja ihe mmee ka chidimma wee dị. Nwanne chụkwakwa aja ya gazie. Dịka m si kwuo ndị na-ege vidio, masị m ịnweta vidio a ịnerecha ya tụsara ya ndị ọzọ.
aka bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu echi ime ọzọ Eze-Ana the highest ọzọ n'ala Igbo. Ọ bụrụ na ị na-echa vidiyo a na o nwere ajụjụ ị nwere ihe a nkụzi taa, ihe niile a nkụzi taa, maọbụ ihe ndị nkụzi gboo maọbụ ihe ọ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send ya meseji WhatsApp meseji na 08057837672. aga m enyere gị aka. My mission is to help people live better life. Anyị na-ekwubiri ndị mmadụ okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na onye nsogbu ya ga-adị healed by nkwubi okwu, anyị merie ya. Onye nsogbu ya ga-adị healed by na-aga alụrụ ya ọrụ mmụọ. Echefukwana na Jizọs ọ bụrụ ọrụ niile ka ọ lụ cast and bind. O nwere onye ya kwuru na o were ọnụ mmiri wee itinye ya na aja wee tee n'anya. Ọrụ ka ọ lụrụ iwu ofeke ịchọ ka akụwara gị ụmụ ihe niile ndị ọzọ dị involve wee sị ha ji egosi ụkọchukwu onwe ha. Ịghọtara ya? Ọ bụrụ ihe niile bụ cast and band. Ihe m ji alụ n'ọdịnala bụ ọ bara uru na m na-eme asị na m na-eme ekpere prọfet ma ọ whatever ọ pastọ. Ụfọdụ ọrụ bịa enye gị 21 days fasting jesi n'azụ jee lụọ ya n'ọdịnala, onye na-aghọrọ ibie nke mma na m gwara na-aja ka anyị achịrụ na-aga alụghị ọrụ mmụọ ka Chidimma wee dị. Moreover, anọ m ka m mee original. Ya gaziere gị. Daalụ.